onye nwanyị nọnyere ụnụ otuto na Jesu Kristi ka mkpụrụ obi Catherine na mkpụrụ obi dị na-ekwenekala aga ka mkpụrụ obi ezuru ike na ndokwa nye ya ezumike ebighị ebi obi nwere obi uru were gbakọnata na mbara ezi be let Pius Onyekwelu maka mmemme akwamozu nke nwunye ya bụ let Madam Catherine Nwanyieke. Anyị na-eme nke anụnwa maka na ọ bụ uche Chineke ka o were nwee ike rute n'ala eze. ụmụnne n'ime Kristi, iji mezi ka anyị anụnwa dị ile ka anyị yọọ Chineke maka ụzọ dị iche iche anyị si were mejọ ya, ka o nwee ike fichaa anyị ndị anyị, ka aja anụnwa anyị na-achụrụ ya bụ aja dị nsọ, aja dị ngọzi nke ndụ na iko nke nsọpụta ebe ebe, ka ọ bụrụ ibe Chineke ya etisa aka were nara were runye maka nzọpụta nke odibo ya anụnwa bụ Katọlik. Nyocha akọ n'uche anyị emefiego site n'ekwupụta njọ anyị. Gị onye sitere igwe obi chegharị echegharị, onye nwe anyị n'ebere, gị onye bịara ịkpọ ndị omenjọ, Kristi n'ebere, gị onye nọ n'aka nri nna ịyọtala anyị ayịyọ, onye nwe anyị n'ebere, Chineke ike niile mere anyị ebere, mgbaghara anyị olu anyị na nkwa ebebe. Onye nwe anyị, ọ dịrị ka igosi ebere na mgbaghara mmebi, anyị ji ume na-ayọ maka mkpụrụ obi odibo gị bụ Catherine Nwanyieke, onye si n'ụwa nke mkpọrọ. Echepụla ya ebere ma tie iwu ka ndị mmụọ ozi ga-anara ya dubata ya n'ụlọ anyị nke dị na Arukakwa, ebe ọ tụkwasara nchekwube ya na kemgbe. Biko ekwela ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ, ma kpọbata ya na akpọgị nke ihe ebighị ebi na-achị dịka otu mmụọ nsọ obochoko site n'ụwa n'ụwa niile.
Ecclesiastes. Onye na-edebe ihe iwu kwuru agaghị adaba na nsogbu. Onye mmehie ga-ama oge na ụzọ kacha mma isi dobe ya, n'ihi na ihe ọbụla nwere oge na usoro ya, n'agbanyeghị na nsogbu onye ọbụla nyidoro ya. Ebe ọ bụ na o nweghị onye nwe ezi, onye nwere ike ịgwa mmadụ etu ọ ga-esi adị? Onye ji ndụ ya n'aka? O nweghị onye ọbụla agụpụrụ n'agha. Ihe ọjọọ agaghị azọpụta ndị njọ maara ahụ. Okwu nke Osebrowa. Ihe ọgụgụ ewetere n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. N'ime ọnọdụ ọbụla, o kwesịrị ka nchekwube anyị sie ike na-atụghị egwu ọbụla, n'ihi na Chineke hụrụ ụwa n'anya. O gosiri nke a oge o sitere na mmụọ nsọ nyere anyị wụjupụta ịhụnanya ya n'ime obi anyị. Leenụ ka obi ebere ya si dị ukwuu, nke mere na mgbe anyị na-enweghị ike ọbụla, n'oge nke ya, Jesu Kristi bịara nwụọ ọnwụ n'ihi anyị. Ma eleghị anya, a ga-ahụkwa onye nwere ike ịnwụ ọnwụ n'ihi ezi mmadụ? Ma lee ka ịhụnanya Chineke siri pụta ìhè oge anyị ka nọ na-eme ihe ọjọọ. Chineke zitere Kristi ka ọ bịa nwụọ n'ihi anyị. Ọ bụrụ na oge anyị ka bụ ndị iro ya, Chineke mere ka anyị na ya dịrị n'udo site n'ọbara Kristi kwafuru. Ọ na ọ bụkwa ya eziokwu na Chineke ga-azọpụta anyị ugbu a o bizi ebi n'ime anyị, n'ihi na emeela ka anyị na ya dịrị n'udo. Ọ bụghị sọ nke a, anyị na-aṅụrịkwa ọṅụ n'ọnọdụ ọhụrụ a nke anyị na Chineke nọ n'udo. Nke a nwere isi site n'ihe Jesu Kristi mere anyị. Oge ọ nwụrụ, ka e site n'aka ya mgbaghara erute anyị aka. Okwu nke Osebrowa. Hallelujah, hallelujah, hallelujah.
nke ha si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, kee na-ajị n'ume ka ọkụ unu na-enwukwa. Dịkwanụ ka ndị na-eche nna ha ukwu mgbe ọ ga-esi n'oriri agbamakwụkwọ wee lọta, ka ha wee meghere ya ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alọghachi kụọ aka. Ngọzi ga-adịrị ụmụodibo ahụ ndị nna ha ukwu ga-ahụ ka ha mụọ anya mgbe ọ bịara. N'ezie, agwa m unu, ọ ga-eke akwa n'ukwu mee ka ha nọdụ ala n'oche nri, bịa gbara ha odibo. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ ma ọ bụ na nke atọ n'isi ụtụtụ hụ ha ka ha nọ na nche, ngọzi ga-adịrị ụmụodibo ahụ. Ma matanụ nke a, ọ bụrụ na nna nwe ụlọ matararị oge elekere onye ohi ga-abịa, ọ ga na-eche nche, ọ gaghị ahapụ ụlọ ya ka onye ohi wụpuo ya. Unu ga-adịkwa njikere, n'ihi na nwa nke mmadụ na-abịa n'oge unu atụghị anya ya. Hosana nke ose n'ụwa. Oziọma nke wetara anyị aṅụrị na ndụ ebighị ebi. Madam, biko. Ka anyị kpee ekpere maka nwanne anyị bụ Catherine Nwanyieke, ebe a natara gracia nke mmiri Chukwu, ka o soro n'ọnọdụ nwere ya n'ụdị uju na aṅụrị nke ndụ ebe ebe n'ihu Chineke. Anyị arịọ biko dị nwere anyị. Maka mgbaghara nke njọ, ebe e ji ịhụnanya na obi mmetụta na-echeta ndụ na ahapụ nke nwanne anyị bụ Catherine Nwanyieke, ka anyị na-echeta ya n'ekpere anyị mgbe niile, na-arịọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ anyị niile. Anyị arịọ biko dị nwere anyị. Eru ụjụ ka a ghara iche echiche taa maka ọchịchịrị nke ọnwụ, kama ka anyị na-eche maka ihe nke mbilite n'ọnwụ, na-akasi onwe ha obi na nchekwube nke n'otu ụbọchị na ha ga-ezute nwanne ha ọzọ. Anyị arịọ biko dị nwere anyị. Maka ngọzi nke ọnwa nwere, ka ebe ọ bụrụ nke okwukwe nwanne anyị nwaanyị kọrọ anyị, onyere anyị mgbe niile. Anyị arịọ biko dị nwere anyị.
nọ. Di nwenụ, biko n'ala aja anyị na-ehunyere gị maka nwa odibo gị bụ Catherine, biko nye ya aṅụrị ebighị ebi n'ala ndị dị ndụ. Anyị na-ayọ ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ site na Kristi dị nwe anyị. Nye onye nwe anyị nọnyere ndụ. Welite n'obi nyenụ. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ibe ziri ezi, ọlụ dịla anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Dị nwenụ o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị. Ọ bụ na ya ịdị nsọ ezi dị nwenụ bụrụ isi iyi nke adịmasị ọbụla. Ya mere anyị ayọ ka ido onye ndị anụmanụ nsọ site n'irukwasị mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetachara ka edunye na ahụhụ ọnwụ weela achịcha, ka ọ na-enye ekele nyewa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụlọ niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu akwa ka o si mee mgbe e richara nri anyasị, o buru iko mmanya, ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya sị,
naranụ nke a, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ gị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imere ime mmadụ, ka e were gbaghara njọ gaa. Na-emenụ nke a na ncheta nke m. Lee m anya na mkpụrụ obi m. Atụkwasara gị obi, Chineke, atụkwasara gị obi, oge niile. Ka anyị bụ ndị ga-eketa oke n'otu ahụ na ọbara nke Kristi, bụrụ ndị a ga-ekpokọta ọnụ si na mmụọ nsọ. Dị nwenụ, cheta nzukọ ya gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na Popu anyị Francis na Bishọp anyị Paulinus na ndị echilechi niile. Cheta nwaodibo gị bụ Catherine Nwanyieke, onye isi n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọtara ya na nwa gị n'oyiyi ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke iru gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa atọ ụwa, keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na isonye na ya nakwa n'ime ya na ịdịgo n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na oto niile si adịrị gị, Chukwu nna dị ike niile, site n'ụwa tụ ụwa niile. Ebe anyị gara anyị iwu na-enye ndụ, anyị bụrụkwa ndị na-eji nkụzi nke Chineke were zụọ, anyị were nkam obi kpee. Zọpụta anyị na gị ose bụrụ ụwa na ajọ ibe niile, were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka azọpụta nke nka m na-enye ụnụ. Elekwana anyị na nje anyị, kama lekwasị anyị n'okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị si chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo ka ose bụrụ ụwa dịrị ụnụ mgbe niile.
leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Fa nwere isi ọbụ ndị akpọrọ n'oli nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọ bụrụ onye nwe anyị Jesu Kristi chekwaba anyị ruo na ndụ ebighị ebi. Ndị ụkọchukwu anyị niile anyị kelere na ndị n'ụka niile John onye ọbụla biko asị ụkwụ nke unu ji were bịa unu ejighị eme ya amakarị n'aha Jizọs. na okwu ọ na-apịa arụ abụghị mmadụ niile ka e nyere onyinye nke afọ. Nwoke aka Chukwu, ịma na ị bụ onye okwu mbọsị ụtụtụ, ị kara ịbịa kene ndị mmadụ anụ ọnụ ihe hapụ nwanne gị ịmaka o si ekene nke ya ama na olu gị na-ada ụda. Amen. Anyị kelere ezinụlọ, ọ ga-adịla anyị nche na mmasị na Kristi onye nwe anyị. Mebe etu o si esu ya adịghị na ka Chukwu ji ike niile gọzie ụlọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Maranum misa busigo. Kedu your position na the family of late Mrs. Catherine Nwanyieke onyekwelu? How can you describe your mother when she was alive? Kedu the mother of so I didn't celebrate here because now all the days will go so one day they testify. Amen. Daru site n'ezi ndụ obi ya na ọtụtụ akụkọ ama na-agba n'isi ya na ọ bụ ezigbo mmadụ and o biri ndụ a na-eṅomi eṅomi. Kedu ife ị na-agwa ụmụ nwaanyị unu na-anabata na nguru a ya na ụmụ nwanne gị regarding to the legacy nne gị lapụ? So for example, Thank you. I will a lot of
people here, my Diamond Fitness, I'm up for the all the people, your friends, International Club. A lot of them are coming today to come and congratulate with you. Mandi Media, back in Ada, Mandi Nokwana. Can you message to these people? My message Amen. Back at Okos, Oki passing our bandit. Get your last wish to your mother. Every minute. I can again. No, Joe, was I never going to get to get? From back out to divine. Let's know your name and your title. My name is What is your position in the family of late Mrs. Catherine Nwanyieke, onyekwelu? I'm her first daughter-in-law. Wow. The wife of the first son. Wow. What is the name of the son? The name of your husband? My husband is innocent. How can you describe your mother-in-law when she was alive? She loves me. Person was going around about her character. He lived an exemplary life. She lived an exemplary life worthy of emulation. I believe now you are the first daughter-in-law. You have taken her position. What are you trying to how are you going to encourage the regarding to her life legacy she left behind? What I have to tell them is for them to love each other. Love is the most important life. When you love your brother and sister, you don't have any evil mind to attack that person. Love is first thing. Love is very important. Everybody said it. Love your neighbor as you love yourself. Thank you. I can see some people are coming here to demonstrate with you. Your family people, your father's people, they are all going to be here. What is your message to them? My message is that the heart, because I know that they have good hearts. That's why they come here. I know that heart will take them out to their parents' destination. Thank you. Let's have a recap of your name and title once again. Let's have. Thank you. Title. My name is Monica. Your position in the family, ma'am? I'm the daughter-in-law. Your daughter-in-law. Yes. What's the name of your husband? My name is onyekwelu. Wow. Tell us whom your mother-in-law was when she was alive. How can you describe her? My mother-in-law is a loving woman. She's a caring mother. She's a good person to be with. She's a loving and understanding woman that knows how to carry the family along. She doesn't discriminate that this person is not my child, this one is my child. She loves everybody together. She has a good, in fact, we had a good time with her when she was alive. Your word of encouragement to your co-wife regarding to her co-legacy, as you said, you all said it all, that you live an exemplary life worthy of emulation. What is your message to your co-wife and to your brothers-in-law? Okay, my message to my co-wives that we should follow our mother-in-law footprints. She gave us a good legacy and we will follow up to it by the grace of God. Let me have your last prayer and your last wish to your mother-in-law. My prayer to her is she will inherit the kingdom of God. God will give her a perfect place where she will be in the name of Jesus. Amen. Thank you. Remind us your name and let's have a recap of your name and your title once again. My name is Monica You will have My baby,
for MC. All these things has been for them. Yes. Do you know? Go back. The heritage, and my amiable Crown Prince of Agwata and Okendo must be considered sweet. Prince Boniface Ezimwabala, Tika Jajabara Agwata, Obi Burugo, Nananka, and the pioneer president of Isiobinimo Foundation of Nigeria, High Chief Uchenna Nakurwe, Ijeru Bukuno Mudekran, Ugochukwu Okeke, Ikenga Buku Abobu, Chirumana Mobia, celebrity pharmacist, of Umetarignora, Noketiti, the maritime commander, I salute you. Of President Akusinashi, Christian Esmwes, you are highly welcome. Akude Fumata, also you are highly welcome, which is scholarship by Mogo. And if you are very bad, I welcome you. The Michelin, my amiable senior brother, God bless you, sir, which is scholarship by Mogo. Celebrity legal luminary, happy to see you, sir. I am Kurobi and Osha, the great opener in Ife, Obilot. You are highly welcome. Just have their way into this great event. At the same time, the Iduesudo Ribere, one of our ward of here, Dokija Sharogini, the celebrity Swamp, Ogumereze Kene,
the National Lord, I welcome you. High Chief Ifeanyi, the National Chief Security Officer, Greenfield Landlord Association, Greenfield Estate, Barompas Aluminium, Esa ni Onodugo, Onoduga di Abamba. Ifeanyi Chukwueze watching a man, Dalo, in a man. I salute you. All right, ladies and gentlemen. Of Award of Local Government Center of Excellence, Nigeria, the celebrity billionaire of Nando, Asian Kingdom, High Chief Onyekwelu, the 7-star civilian general of Nando, Asian Kingdom, Okune Malaso, one of Nando. Manaki Bazua, Nijiziego, Webola to Kibu, Edro, Mama, the Chagaban, Onyekwelu on the mother, you are highly welcome. At the same time, my own amiable maternal uncle from Amara Nedoneway, in Epic Wedike, Bedike, Mamuseketa, Amu Joto. All right, a very big shout out to the great. The biological son of one of our Okija Chadogide. Esego no Okija, Botaba Maritime Agency, Botaba here at Federal Constituency. You are highly welcome. Abdullah Sise, I got you for that neighbor member. Oh, you might go there, Dalo. The CEO of Koboko Entertainment, so whenever you come from, you say with the CEO of Mayana for Sami O, Mamu, Ndi the Malenu State is able to go down present. Chief, you welcome, sir. Men, wherever you come from, don't last. Like a woman as a group before, also make sure they got balance with the tea and issue. They help push really because when you want I did just so I'm going to leave it down. Let's DJ. Bring it up. Bring it up. Your Excellency, the pioneer President of Isiobinibo Foundation of Nigeria, forgive me for that humble omission. The Junior of Ichida, the Prince of Ichida. Okolo didn't say to the world. You are highly welcome. You done make me fall in love. Fall in love. Fall in love. We should marry 'cause you done make me fall in love. Fall in love. My sweet potato, I wanna tell you my mind, but I say well, but I say love is blind. You see us today, so you are the love of my life, you are the love of my life. Oh, I cannot deny you. I wanna make you my wife, wanna make you my wife.
sweet to me. It's sweet to me for her body. She love me for follow me. You're good and you got me crazy. I know they say you sure for me. So me come from on. If I enter your motor, I can make it to shout. I need to like it so much, so now I want to show my mama. Cause I'm girl, leak it. I do it all day, every day. I need to change, you know how I want to come to jail. I need you like I need you, but I don't know.
Amata afa gị na nke a na-etu gị. Kedu ihe ejikọ gị n'ezinụlọ ndị bekara ọrụ anyị na-enwe nwaanyị ike, nwaanyị eke? Onye anwụrụ na nke ọma ya nwụrụ. Mama mụtara ya na mama mụtara m. Kedu okwu ndụmọdụ ị na-enye ezinụlọ a, okwu nkasi obi? Nwanne ya nwaanyị bụ mama ma nwụkwuola. Onye anya na dibịa ọkarị. Nwanne nwaanyị bụ nwa mama gị na nye nwaanyị anyị nọ n'obi n'ụbọchị nke taata na-agba bụ nwanne, right? And nwaanyị a bụ ezigbo mmadụ a na-eṅomi, o biri ndụ ezigbo mmadụ a na-eṅomi egomi. Mana kedu ibe ị na-agwa ụmụasị ya site na mkpụrụ ọma ahụ Nnebe kụrụ? Ana m agwa ụmụazị okwu ndụmọdụ anwa na anya na dibịa na ọya akarị onye ọbụla ruo ọchịkọta onwe ya na igwe niile jide n'ụzọ. Ndị anyị abụ a na-eti ya ọzọ oke ozi chi. Number one citizen of a great Ifedima Prince of Nigeria, High Chief Dr. Prince Uche Ezimod Uche, Marshal Ikengaburubulo, one of the Confia, as if I the great Ichida, one of the Children, they can be vended, nothing to come here. Now, how do we call my boss? Thank you for Ladies and gentlemen, that is the level of Chimedu Kano.
You are highly welcome. The 7th General. Oshagi Bodo. Okay. At the same time, let me welcome my own maternal uncle from Abana Way. The great South. No cheer. Nkapula mode ba homa na nka ho ozo. And the MC, you are highly welcome. The POC, your younger brother Kene. The POC. Watching a blog no to. Happy to say you. Ebuna, Secretary, IK, Professor, la friend, Professor. Okay. I get it. Professor of Radio. Yes, Ebuna. Buno, 1 year why Gabaka Nano. I don't go to Ejaba. Okay. Ezia Makandi Nagabia. Ezia Makandi Nagabia. Hey, how'd you go over there? He went out, yo. How'd you go over there? He went out, yo. How'd you go over there? He went out, yo. Ezia Maka. Ezia Maka. Ezia Orobo Jawena. I like it. Yes. I'm here. It's very low for ever.
Ghana VIP. Ghana VIP. Thank you. I come again. Of His Excellency Chief Thank God, Dr. Esimuibe, alongside with the Chief Bishop about the Elm Street Lounge, Olome Kurumili in the building, and that is the arrival of my the architect and field until the Jacka will go more or you are highly welcome. All right, Friday, Nakuluno United Brothers. All what Tifoluchi, all what Chuko, Cabanero, the Ifakuna Sonada, Fiana, no one. Agreement, Okumerese, no one on Cheson, more grace to your elbows, Okumeles and no more. Obodale, when you see Malamara Nobo Netazo. Italy is here. As I am where you see. A winner, no.
I can again. Can you message your condolence message and do again? Chief innocent onyekwelu, muna kubese, muna kubese. Onye chief innocent onyekwelu, muna kubese, muna kubese, muna kubese. Chief innocent onyekwelu, muna kubese, muna kubese. Thank you.
To appreciate this couple, if you maybe it's a photo, it's a shot, he posts to Biko, don't know the Madam Bijoy. Let's go there. The home one on the national lord. Well, not on our top one. People water, Catherine and wife. The time is now. And four. Ankuro Kalisia na bagada, Antikoke. Ankuro Kalisia na Antikoke. Nossa, bico, oh.
State. It is big and big of my colors. Another big color, thank you. My colors money. My colors money. My colors money. Over with big color. My colors are the video. It's not easy. All right, on Sunday, being next tomorrow, June 9th, we are going to turn up our brother, Chief Joseph Obi Ajuri Bongwa, for the official opening of his hotel in Agua Palace Way, Obi Japan. The same Sunday, all road leads to Ekulobia in Agwata local government, courtesy of the national mayor of Ebumen Press of Nigeria, Obona Hosela Suites. All right, Wunya Kadivine, and the put a picture, Kinga table by table, Kinga one lady, Siko. When I go, in one of the when I go, not only a one job. Even when I go on with the Magafi at that I get a discount. A map when you put a musu, but I keep as well. Can you message? I can know what I do. Reception. Reception. Every secretary and I know. Don't let them as what at the last. Maybe the big man never and I'm going to go to a warehouse. Only the region for the most okay. And as what an office. Big man only in an office and as what to have a budget. Or what's the order? Can you message? Okay, she's there. Can you message? Let's go there. Get the let's have you. We learn things and things don't wrong. Can you message to Akadivine? Also, that is why something like this happened today. As a brother and as a friend, and we are behind him and we support him. Thank you very much. Let's say your name and your title, sir. My name is Prince Martin Itobayiwa. It's former I can agree. I didn't know. I have questions.
Your message to Akadivine. Akadivine, my member, I'm all over this call. The end of the other, I'm all over this call. I didn't have one time. Yeah, the little that's good. I'm going to have one. I'm going to put the other. I was saying, yeah, but I'm going to go online. I'm going to go online. I can again. When I have again. Your name? If I meet each other, you are hard working. If you can't miss him, what to know? Oh, group and I say, can I? On what petit father? I will incredible art made our own home. We also put down a way back. Then I can do a message from the other. If you see a go there, he has a family of here, the person who don't tell Can I have any kind of ticket? I can women as an open. Omolonia is single. Women as a Molonia is single. Please, yes, I do. All
The chief organizer. Now we know here. Can you have back? Can you have back? Yeah. Can I use my car? I can't can you best wishes? Can you be now? I can again. But I have again in case you give. I can again. Let's go there. Ladies and gentlemen, the hour has come. What is Can you message in our back at the vine up and the if you didn't well, go in your kitchen, you don't mind that take away. I'll give my Rosemont. I'm
na ibe arụsị na-eri bụ mgbu ọkụ mana arụsị nke gị na-eri champagne. Isi PA na-aga aja. All right, Mr. President, Inene BP, Nene Chugage, Obuni Malibun of Apple Man, in a proactive for the nomination.
National Mayor, Your Excellencies, and all the distinguished members of Everyman International Festival Nigeria, the hour has come for you great men to have your way into this arena to appreciate Akachukwu Akadivine. Can you message to Akadivine? I can again. I'm working up again. I'm going to
We hereby present to you our token as we agree. God bless you. And a very big fat envelope that you must go with an escort to go and clear. Thank you, brother. Of Nigeria. Every man, oh, Bobby, I give it you. I believe in you. I
I'm so happy to have you guys. I'm so happy. Me and my family, on behalf of my family, I'm asking, thank you so much. Thank you. All right, all the students of Arukakwa Community Secondary School, 1990. Your name and your position. I can again. Can even a witch here? I'm a witch here, and the witch when I am one boom here. Najan Koma, I am a woman, I see a gem. I can again. That in
na-afịa na be unu na-akwa nne unu n'ụbọchị nke tata anyị bụrụ ọlọ mmadụ juru ebe maka nne unu mgbe ozi ka m chọọ ike ndị mmadụ nne gị bụ mgbe ọ nọ ndụ nwaanyị eji ama atụ na onye udo n'obodo anyị niile ebe a niile e nwere mgbe ya sị onye nwere nsogbu onye na-azụ udo udo ha dị n'ezinụlọ ya anyị kelere gị kedu ekele ị na-enye ọra mmadụ bịara ebe n'ụbọchị nke tata na-adụbere ha bịara niile bịa today ebe ọ bụrụ esi na Chineke nna ya na ya ọma ọ banyere mgbe a ga-anaba ana ndọrọ ọhụrụ nke ha ji were bịa ka ha ejiri anya mụgwụ ya ha ga-emere nnebe n'ebe ha onye ọ na-agbalị ka nne anyị bụrụ ka Thank you.